Gwagodo m ihe unu ga-eji wee pụta na compare Mazi Nnamdikanu with this our brothers kịta ọnụ na-afụ na video ma ị na-compare Mazi Nnamdikanu with Omoyele Sowore, ị na-compare Mazi Nnamdikanu with verydarkblackman, ị na-compare Mazi Nnamdikanu with other activists in Nigeria. Gwagodo m, just make it to make sense to me. If ị ga-eji wee na-compare Mazi Nnamdikanu with verydarkblackman or with Sowore, gwagodo m the reason ị ga-eji wee na-eme abụrụ that ị na-arịọ onwe gị arịọ. O ji wee bụ that na Mazi Nnamdikanu na-akwa ihe niile ọ na-ekwu akwa na Sowore ekwu onye ya na-akwa ọka dị free na-akpagharị ka efe mee na o jebere nga ma ọ bụ na ọ bụrụ gọọmenti ka fa na-arụrụ ọrụ. O ji wee bụrụ na ihe niile somethings Mazi Nnamdikanu na-ekwu na verydarkman na-ekwukwu ya mana ọka dị free na-akpagharị nọ because na fa bụrụ onye Igbo kpatara fa aka ji wee dị free. Na ọ bụ kịta ndị Igbo kafa bụ na vaka ya anụ na akara ịnọ na prison by now. Nwanne m, ọ bụrụ eziokwu. Listen to me onwe venture ịkọwa chọọ nke ịghọta that na Nnamdikanu ideology the way differ with Gaddafi bụ verydarkman ideology and Omoyele Sowore ideology. Ghọta that na Nnamdikanu is fighting Nigerian government. Nnamdikanu is talking about secession. Nnamdikanu is championing what we call self-determination. Do you understand me? Nnamdikanu want to integrate Nigeria. Nnamdikanu chọrọ ka divide ya Nigeria. Ọkwa right ya ka ọ bụ right anyị chere na bụ ndị Igbo. Mana ndị ahụ na-benefit na Nigeria achọrọ ka something like that happen, including ụmụnne m na Ghana abụ na-represent ya bụkwa ndị politicians. All of them are involved. So it baffles me na mma apụta m na-afụ onye Igbo ga na-asị na ọ na verydarkman bụ onye Igbo na ọ kara ịnọ na nga, ọ bụ na verydarkman na Omoyele Sowore bụ onye Igbo na otego akara igbu ya ma ọ na onye gwara gị such thing. Enwere some activists na anyị Igbo atụcha nafa nga. Kedu ihe anyị ahụ sometimes anyị na-ekwukwa ya n'oge onwe anyị ahụ. Ndị supposed iji wee na compare Nnamdikanu onwere ihe none of them nọ na Nigeria. Do you understand me? Ndị mebukwelu n'ife Nnamdikanu mere mechara today, support wakwazi Nigeria. Onye mere na fa dị free today, onye dị ka asara dọkụbọ. Do you understand me? Iche na ebe Nnamdikanu nọ na ihe a na-akpụ ya kịta okwu nyakwugo okwu maka Nigeria. Ọ bụrụ na Nnamdikanu pụta today kịta kwụsị maka Biafra, Nnamdikanu ga-adị free. Nobody will harass him. A harassgoro ya ebe ọ bụkwa ori a na-harass verydarkman, harass ya Omoyele Sowore 1 month 2 months ofe apụtakwa. Ghọtagoro that na mmadụ na-aba kịta na their own ideology dị similar, mana Nnamdikanu ideology dị way differ. Images no na compares in these people. Fare mo food ife. I'm not some of whom will would disagree with me. I don't put ever account if I get switch go. Not put ever bag the honest thing, the reality the even a minute. Like ya but like there no problem. Man, I give my knows the reason why Nnamdikanu you well or Nnamdikanu put that today identify I agree with you fan appear Makanya no Nigeria. Forget Nnamdikanu are free. Ihe judge well or ebe today now because of Kenny no na-ekwu okwu nwere onwe. Ọ bụ that ni na verydarkman si na isi kara aka nya kwuo okwu secession. Omoyele kwuo okwu secession na Nigeria. Ebe ka Sunday Igbo hụnụ ma ndị niile ebidola okwu Oduwa nation ebe ka fano today. Many of them nwe nke nọ na Nigeria. Isi oge ihe mara na-abụ na aghọrọ onwe ya aghọ biko na compare na Nnamdikanu with Omoyele Sowore of verydarkman. Ndị a nọ n'ime Nigeria na campaign for better society n'ime Nigeria. Ihe a bụ ụzọ ife na-abụ Nnamdikanu nọ n'ime Nigeria na-ekwu okwu break up. Ihe a bụ the two different things. Ekenekwe m unu ka emesịa.